Jesus, smile on me, butterflies in my belly, in a summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. Because of Jesus, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in my soul. Because of Jesus Christ, I've got joy overflowing, unlimited favor, peace like a river in my soul. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. What the world couldn't give, you gave it to me abundantly, abundantly. You made everything brand new, everything brand new. Butterflies in my belly, you made everything brand new, everything brand new. Butterflies in my belly, butterflies. Now they call me blessed because of Jesus. I said they call me favor because of Jesus Christ. Because of Jesus Christ, butterflies in my belly, you made everything brand new, new, new. Butterflies in my belly,
anyị chakwa na ihe ga-acha onye vidio na-ekpọ m biko welcome dịka anyị na-ekwu anyị na-anabata ezinụlọ bụ Umeji nnọọ ile anya anyị ga-afụ ndị nze anyị ga-afụ ndị eze nwaanyị ị ga-afụkwasị ụkọchukwu nke Chineke n'etiti anyị na-asị unu n'ụzọ dị iche afọ onye ya na-eme ka ọ na-eme n'etiti
ngozi mbụ dị mma na nwanne ya taa. Anyị na ya na-anọ na line ebe anyị na-azụ ahịa na Africa Market Odumere ya nke Okwesiri. Anyị si ka anyị bịa nọnyere ya na akwamozu mama ya maka na afọ anyị bụ n'oge oburu. Anyị si ọ bụrụ na nwanne gị na-eme mmemme ije nọnyere ya ọ na-eru uju na ọ na-enwe aṅụrị nọnyere ya. Anyị si ka anyị bịa nọnyere ya n'ụbọchị nke taa o soro ya were nne ọnya ka anyị nọ ife a. Daalụnụ. Kamara ndị otu bụ ife a? Ndị a bụ ndị Omeke family Adazi-ani. Okay. A na-anụ ada anyị nwaanyị be ndị Ekwe. Onye ka anyị bịara mgbalụ ebe a maka ihe metụrụ ha metụrụ anyị nwa. So anyị wesị ka bịa n'ọrị ha. Ihe metụrụ anyị metụrụ ha. Nwanna nwoke a, my brother bụ onye nwunye nwaanyị bi ebe a. So anyị wee duchie si ka bịa ka so ha bịa akwa. Daddy ndo. Zado Kids na Adazi-ani. Okay. Zado Kids na Adazi-ani. Yes. I like it. Chairman, I know again. Because I'm on the neighbor. I forgot it's not Putana. Can't believe I have family or not. Family, I know my project. I think I can have a club. Amen. Sorry. I
odide. Imana ya bi ya wadia. Sulekede. And the year in Ekwe, also don't know which. Ekwe are gone, I go. Only go to Umeji. Where quiet, you did not tell you, who does you know? Where we are, Okwesiri. Even on the more than but when we have Okwesiri Agbalu, so I take you who was Okwesiri. And no one Okwesiri. Forever. No one knows the question. I can't hear the return after I did it. Never they knew they can answer. Obi ọcha unu ji ekpe ịgba n'oge ndị na-eji obi ọcha kpea obi ọcha unu ji wee kpe ịgba ka Chineke na-eke obi ọcha ada onye ọbụla niile mkpọ n'aha Kraịst onye nwe anyị. I'm from Papa, you use a preach and I say, no. Where be you?
ọ ndị nwe ozu nwanne ozu na-awa ozu alụ ọ nwe ozu abịara asụ ndị alụ nọ na ndị nwere anyị abụkwa m Oraukwu esoro na mgbe Oraukwu ndị mmụta nna si agba eze isi ekpe ọkụ wee na-ekene unu n'afọ ndị ụmụnna bụ ndị ezi eke wee sụ ndị alụ nọ ihe fọrọzi bụ omenala agba na nsọ anyị enye unu maikrofon unu agwa ya ome unu anyị ma nọ nke anyị emenwu ụmụ nwa dị ala ewe soro unu na anụ wee ike na nne ha ọkwọ na ya nọ ọdụkwu ọkwọ na ya na nwa ama na ọ bụ na ọba anyị ọdịbe ndị dị omenala dị gbogbo so o menye unu maikrofon ekere ego mmụrụ n'afọ ndị ụmụnna m unu agwazi anyị eso mmụọ wee na daalụ so wee na-asị na onye isi na be anyị kwa a na-enye ikike iji wee jiri esoro n'afọ ndị Umeji. ụmụ bukwenu ndị ha na-ekwu Ejike kwezuenu ya thank you Adazi-ani wetara ọrụ ọbịa n'ụwa wee naba wee bịa ebe a si ka anyị nọpụrụ ya ka anyị mepụrụ ya etu omenala Igbo siri dị and n'ime omenala ahụ anyị nọcha na onweghị ihe anyị na ndị nwa dị ana kpara ọ ya adịcha mma na-akpọtara ndị nwa dị ana etu esi eme ya akpọta ndị nwa dị ana ndị ụmụnna ya nọ wee maka okwu ya ekwu na ọ emetụta ụmụnna onwekwana ihe anyị na-ekwu iche abụrụ ka ahụ na ọpụpụ ada anyị nwaanyị pụrụ ezinụlọ a na o meghe ka ezinụlọ a na-azụ mana ihe njekọta okwu niile tata bụ unu mara onwe unu n'ihe ajụjụ onwe unu fụ na ezinụlọ a aghasara because of na nwanne anyị nwaanyị kama ka ọ na-aga n'ihu na-ama mma na-enwe development ụmụ ihe na-eme nsogbu unu enweghị ike ịsọ ọrụ ya n'onwe unu bekere ụmụnne enweghị ike ịsọ ọrụ ya beko na ikwu nne ada anyị nwaanyị personally mụnwa amatara ya wetara ụmụazị ọ tọrọ onye tọrọ mana dute na anyị ncha na ọ gwara ya biri nso anyị ncha dị nso na-emekọrịta ihe amanya ọnwa amanya very well before ọnụa dị na ghọta so ada amakwana nke o si eme ama nke o si eme and ọ bụrụ na etu o si eme ka ụmụ ya si eme mmasị na nsogbu ya ada maka ọ bụrụ onye na-achọ okwu ọ bụrụ onye na-eke okwu n'ụka ihe dapụta ọ ya agwaghị ikere eziokwu etu a ka m si pụta ya na ụmụazị so na mma ala ikikwa elukwa unu eṅomeri data omume ya fụrụ unu na-ekwu eziokwu ihe ọ na-adapụtara ajụa unu wee na eziokwu unu nke unu amasị unu amara ya ihe wee gara unu nke ọma n'ụwa Chineke gozie ha anyị wee sị na ụmụ nwaanyị gbatara ọjị a ha were nke a na-agbachi ụmụnna anyị makwu ihe akwamozu na-eri mana ọ bụ na ọ ka ha kwụchaa unu ụgwọ akwamozu ya eri unu kama na ọ ka ha nye aka igosi unu na ha si pụta azụbụta unu na anyị aha anyị yọrọ sị Chineke mee ihe dịrị unu mma anyị wesịka anyị were nke a
wee si unu jisi ike ka akwamozu a unu kwata ya unu nwee ike kwụrụkwa so na ego ha si ka nye unu mbụ ndị ụmụnna ụmụ ugwu Oraukwu Omuunu Israel gudara afọ ime. Inu mo chi ekele mu. Onwe ya edobere unu. Onwe ya edobere unu. Asị ka were dị na nne anyị bụ nwanne unu nwaanyị. Adụka omenala asị wee dị. Ofu nne ewu omenala nke na-esu ya n'ụgbọ bụsị ịpụ ọ bụ na izuru ime eme izuru omenala imezu ya n'ịwa anya so na nwere nke na-esu ya bụ ofu efi ofu mkpụrụ ọjị so unu marazie ka m ayazile Ebo Chairman. trendybeats.com. Umeji ana-etu m Ogbuagu tata bụ ihe mere tata na be nwanne papa m nke mpa m tọrọ a na-arụ n'Adazi ebe a ọ lapụrụ na Disemba ndị papa na-akwụ ya tata onye mere anyị ji wee si ọrụ ile oriri kpọkọta maka tata bụ ụbọchị ikpeazụ ya ọnụ ebe ọnọdụ anyị nọrụ taa ị na-anya ya bụ ebe niile na-apụrụ ụzọ ma ndị ji maka Ogbuagu ma ndị ji maka famili ihe mere na ka anyị na-achọzi na anyị na-ekepụta mmiri ezoro ọrụ onye mere ụlọ arụ ị na-egara ọfụma akịrị afọ nwanne ya Adazi a na-akpọ ya Ekemma Ekwe na Adazi-ani ndị ụmụ ya bụ ụmụ nwa dị ana ha na-echukwa na nwata ha nọsị Abuja nwoke taa ha mụtara ha ịtọ na Abuja mana kwa ha natara ha na-abịa be ndị na ochi anyị na-ekele gị na-asị gị daalụ oyibo obere mmadụ n'Oraukwu maka na igwe bịakwuru kelee n'igwe ọ dịghị ọkwa izu maka na igwe ebe expect na ọ na-abịa mana ọ bịarutere okpokwa m na ya nọ ebe a ndị surprise ekelere m ya nke dị egwu ekelere m ya ọ dịghị izu ịhapụ ihe ọ na-eme ebe a ga-azụcha maka anyị si ihe ọma ga-eme be gị ọzọ Oraukwu ga-ezukọ ọ ga-abụ ihe ọma maka anyị mana ị ga-echi ọzọ n'agha